mmiri dị na mma anyị bụ ndị mmiri ọbụrụkwa dị ka anyị na-eche kama na mmiri bara na n'okilikili ọ bụ na ihe omile anyị nọ na-atụ nwa o nwere ike ịdị n'ezo na ọchanja mana ọ bụrụ n'ebe a ka anyị nwa amụli ụwa ka mmadụ egwuregwu Yuba, sama, ayaliba. Salama, ezoni. Yes. When they get papa born in the one that lives so. When they get papa born in the one that lives so. Our busan you get Nigeria, Kaboseno. Because you don't look at me, what did you tell me? I am not going to look if I can man up and does I
I
na chali mama. What's na chali mama?